ihe ọ bụla ị na-eme buru ya n'obi na o nwere ndị ọ na-adịghị obi mma. Ndị a nwere ike bụrụkwa ndị enyi gị o, ha nwere ike bụrụ ndị gị na ha na-azụkọ ahịa, ha nwere ike bụrụ ndị ụka gị, ha nwere ike bụrụ ụmụ akwụkwọ gị, ụfọdụ bụ ndị obodo gị, ụfọdụ bụ ndị gị na ha bi na yad, nwekwa ike bụrụ ndị gị na ha na-arụkọ ọrụ. Mana otu ihe ị ga-ebu n'obi bụ na ihe ọma na-agba ya mgba. Ihe ọ bụla ị malitere ime, ọ bụrụ ahịa ka ị malitere ịzụ, bụrụ content creation, bụrụ anything, ndị ahụ bụ ndị ga-enye gị time ha ga-enye gị ebe ha ga-asị highest 1 year ka m nyere ya ore kpọbata nke ka a na-ere ihe ọ bụ. Ndị a bụkwa ndị ga-emekọtara ha wish gị well, ha sị gị more sales, ha sị gị I wish you well, ha sị gị ahịa ọma. Ụfọdụ n'ime ha sị gị jisie ike, more grace. Mana mgbe grace ahụ bịazie, okwu adagharịa, iwe dị n'obi mana amụ dị n'eze. Ọ bụ agbụsị nọ n'ime akpa mmadụ na-agba ya. Ọ bụzi gị nwa ka ọ dị n'aka ma ị ga-agbasi mbọ ike ma ị ga-ekwe ka ihe ha chere n'ebe ị nọpụta ihe. Ịgbasi mbọ ike ihe na-abụrụ nke ha, ndị mere n'ihu, ndị oji akpa eli ozu. Mana ebumnobi ha niile ga-apụta ihe n'ebe ị nọ, ọ gaghị adị ire maka na ha agba egbe bere na ọjị akụ. Ọ bụ ya mere ọchụ nwa ọkụkọ ji wee nwere ada, nwa ọkụkọ na ngwongwo ọsọ na-eme. Naanị ekwomaka gị ọtọ jide ogu n'ọfọ, maka na ogu n'ọfọ ka ejide ji awa ala. Ọ bụ ihe onye na-echere onye na-abịara ya. Isi ahụrụ kwaba okwu dị n'okwu a na ejesi ọgwụ dị n'okwu a bụ na giving up is not an option. Menwe ihe dị mma, ndị ajọ mmadụ ga-achọ otu ụzọ maọbụ ụzọ ọzọ a ga-esi wee gaa dọtụ gị. O gosiri na ihe na-eme dị mma. Don't give up. Ntị adịkwa ya gazie.